Igbo anyị alachitakwala ọzọ na ezumike nke anyị gara enwere mobisi ike dịka m na-echi ekwu na ezumike anyị gara na unu were bara gharịtụkwa n'ahụ dịka o si adị ndị echefukwana n'ebe unu na isi mbido telivishọn ebe ihe niile na-eme ebe m na-ewetara unu akụkọ gbasara egwuregwu dị iche iche nke na-agagasị n'obodo anyị nakwa nke na-agagasị n'obodo ndị ọzọ dịka m chikwe ọnwa naanị m bịara na ihe omume nke taa o were agadagobe oke mana ya so ọ kọwala onwe ya tupu anyị aga ezumike igbo okwu anyị kpụ n'ọnụ tupu anyị aga ya bụ ezumike okwu gbasara Guardiola ya na Toure ikwu maka gịnị African players ihe mere Guardiola a na-eyuzu ọ na-ejikarị African players anyị atụpịala ya bụ okwu ọnụ kwukwana dịka o si aga okwu ọzọ ekpu n'ọnụ ya bụ n'ụbọchị taa bụ okwu gbasara Lionel Messi ụfọdụ ekwuola na Lionel Messi ihe a ga-awụ gịnị his last World Cup chance he lift trophy mana dịka o si wee dị ekwu akụmakụ bọọlụ enyi na enyi nke Argentina na Spain gbara nke ndị ọrụmaka ha si na ha gbakashiri gị ahụ Spain gbakashiri ya bụ Argentina ahụ ihe a wụ ohere nke ekpetemazụ nke Lionel Messi ga-eji eburu iko World Cup mana dịka o si wee du ibiela anya performance Lionel Messi na club na Barcelona lekwa na otu akụ bọọlụ ya bụ na nke obodo ya nke a na-akpọ gịnị Argentina ị ga-abịa hụta na gịnị na ya bụ nwoke ọ na-eme ọfụma ma abịa na club mana abịa na country ya ọ na-eme ọfụma Lionel Messi dịka anyị enyela 64 international goals onye ndị Argentina 64 goals ọ sị mana ọ bụ World Cup kedu ihe chere ya bụ nsogbu ya ọ bịa na ya bụ Barcelona ya eme ọfụma mana abịa na World Cup ma abịa na international football gịnị ya eme gịnị ọ na-eme comportment ịmasị ya club na ịma otu club na-eme dịka street football ịmasị ịnọ street football na ma otu na-eme ya otu club ana just na-eme ya dịka street football ị gaa na another street DJ kọdịsị ha just tụba gị na ofu district ị gaghị ma ihe ga-eme so ọ dịka ọ ihe na-eme Messi na ịmasị ọ nọ na club ọ nọ na club for so ya bụ atụfe ya si 2 weeks izu abụọ ka ọ ga-eji ya man ichere izuụka abụọ ọ dị ndị onye asụ bekee ha sị ọ dị enough ọ dị mma iji mee gịnị ga-eme ka gịnị o nwere ndị ọ naanị otu izuụka ka ha chọrọ iji mee gịnị iji maka ihe kwuru o nwere ndị mana Lionel Messi ihe anyị na-ahụ onye ọbụla na-akpọ Lionel Messi onye ọbụla hụ Lionel Messi ya sị na Lionel Messi were very outstanding player na a very outstanding player mana ihe outstanding player onye dịka Ronaldo of Brazil mgbe ọ na-akụ Real Madrid n'afọ ole na ole gara aga mgbe ọ na-agbakwara gịnị Brazil bọọlụ abịa na Madrid ọ na-enye nsogbu ọfụma abịakwa na ihe gbasara World Cup ka onye ewere otu goolu o nyere mgbe anyị na-ele World Cup mama 210 World Cup 210 nke ozi Oliver Kahn ọ gbara Oliver Kahn ọ sị show me your height ya kpọlieli ya bọọlụ elu ya ihe ma aka ya ka ọ chọrọ ịnweta nwa nnụnụ mana o mete ya ile onye dịka Ronaldo of Brazil na-eme ọfụma na club ọ bịakwa na ya bụ international football ya eme ọfụma mana gịnị mereziri Lionel Messi wu a world class player, a world record player. Ọbịa na club ya eme ọfụma mana ọbịa na Argentina ya ada mba. Onwe ihe nwa gị kwubasara Messi because ọ dị ka na ọbịa na country ọ bụ otu isi ya na bakasị so anyị ga-ahapụ ihe gbasara Messi ka anyị laghị mana dịka o si wee dịrị Lionel Messi enyela 64 international goals dịka o si wee dịkwa ya bụ ndị mmadụ na-ekwu si na ya bụ nwoke na-eme ọfụma na ya bụ club mana dịka m si chee ya ya bụ nwata nwoke enweele ndị ihe na ya ọ dị ka alụmdi na nwaanyị gị na di na nwaanyị unu alụọla ọtụtụ afọ unu amara na ka unu si eme ịmara na di gị mee anya ụta ịmara na ihe ji mee anya mana ndị bidorola dị ka izuụka abụọ ma otu ọnwa ha ga-amatacha m onwe ha ama m na ọ na-enye nsogbu ọfụma ndị na-akụ bọọlụ mana ọwụta ndị na-akụ bọọlụ niile ka ọ na-enye nsogbu otu ahụ maka na o nwere ndewo
ma gị na ha ọkụọla bọọlụ otu iri once ozugbo ha bana na ya bụ okwe ebido ya bụ okwe ha mere gịnị ha nyewe nsogbu mana ya dị ya adịwuru ka o si wee dịrị igbo ọnwụ na n'okwu Messi ka anyị ji wee bịa n'ụbọchị taa ewekwa ihe ndị ọzọ anyị ji wee bịa ewere okwu ọzọ na akpụ n'ọnụ okwu gbasara Hazard si na ọ na-achọ ọ chọrọ ịma onye ga onye ntụziaka ka ndị Chelsea maka na Conte apụọla ozi onye ntụziaka ka ndị Chelsea kedu ihe i chere na ya bụ onye ntụziaka ha kwesịrị ịpụ ka i chere na oge erula mgbe ha ga-eweta onye ọhụrụ ka weta onye ọzọ maka gịnị ịmasị on short ọ nọfela ka weta onye ọzọ onye na-ele anya ga-kwado Chelsea ọfụma Zinedine Zidane Zidane dịka o si wee dịrị Chelsea na season gara aga ha ga-akụ Champions League maka na ha pụtaghị na the first four na the Premier League table abịakwa na Champions League ha wụ ndị lara azụ dịka o si ekwu ndị Chelsea na-asị na abịa n'okwu bekee a na-akpọ ya performance na their performance last season awụghị performance dị mma n'anya ya wụ nke ha ji chọọ n'agbanyeghị na ha winiri FA Cup nke ha ji merie ndị Manchester United mana ha chọrọ onye ọzọ ga onye ntụziaka nwanne nwoke na-asị na ọ ga-awụ Zinedine Zidane Zinedine Zidane wụ a world record player and also a world yes otu onye ntụziaka winning Champions League back to back mana dịka isi chee ya Real Madrid na Chelsea awụghị ofu maka na ugbu a ndị Chelsea Ibrahimovic na-achọ ka o leba anya ọfụma ka ọ mara onye ọ ga-etinye ebe a maka na ọ dịzị ka ndị Chelsea ha na-agbanwezi onye ntụziaka dịka uwe ukwu ịma ya na-akpọ uwe ukwu a na-agbawazi onye ntụziaka onye ndị Chelsea kwesịrị inwetu ugbu a bụ onye ọ nọrọ ya n'ote aka ịma ihe a na-akpọ ọbara ọhụrụ new blood ọhịa Chelsea chọ ọwụghị ka Zinedine Zidane bịa ọwụsị ọ hapụrụ Real Madrid maka o mere ihe ọjọọ so bịa kwado ha ọfụma malite ha ka performance ha mana dịka o si wee dịrị onye a na-akpọ Sarri onye o nwere ike iwe onye ga-awụ onye ntụziaka nke ndị Chelsea na-ele anya ka ọ wụrụ na onye ma ga-awụ onye gịnị ga-awụ onye ntụziaka ha nwanne nwoke o wuru ịma ị na-ekwu ugbu a na onye ọbụla na-ekwu ugbu a ha na-ekwu okwu gbasara World Cup ile anya ugbu a na onye ọbụla na-ekwu okwu World Cup ebe ọbụla gara World Cup na onye ọbụla na-echefuru abalị ole na ole na ya World Cup ebido na Thursday ka ya World Cup ga-ebido ndị obodo anyị Nigeria ga-ezutekwa ndị Croatia na gịnị na Saturday mgbe ha na-aga zọpụ ya anya marakwanụ dịka o si wee dịrị onye ntụziaka nke ndị Chelsea onye ntụziaka ka ndị Super Eagles o nwere ihe gbara na ọha ntakọ na-atọ m ọchị ọ sị na ha atala anụ ewu pepe soup ka abịa n'okwu bekee akpa ya pepe soup na atala anụ ewu maka gịnị maka their performance na-atizi ajụjụ m na-ajụ a na-ebu anụ ewu aga Russia a ga-ebu anụ ewu aga Russia ị na-eche ọ wụ eziokwu na ahụ ihe ndị players na-eri na ọ na-eso na ime gịnị ịkwalite ha maka akụmakụ bọọlụ maka na asị ịchọrọ ịkụ bọọlụ ndị na-asị ịchọrọ iwe ị na-akụ bọọlụ ị gaghị onye ga na-eri ihe mmanụ ị gaghị onye ga na-agị na nwaanyị ga na-enwe ihe mmekọrịta mgbe ọbụla kedu ihe gbasakwara na anụ ewu ịhụlasị mgbe ị kụrụ ya nwa chịrị achị ababele anụ ewu ọwụ ezipụta anụ enweghị except maybe azụmahịa ha si maybe anụ ewu nke were fast n'ime ha ọ na-ekwu pepe soup ya ọzọ mama ọsị ha tara anụ ewu mana ọ na-ekwu abịa n'okwu bekee a na-akpọ ya goat meat pepper soup because ịmasị pepper soup ọ bụ sọsọ goat meat nọ n'ime ya ndị n'iche iche ihe ndị ọzọ na nọ n'ime da pepper soup ọ bụ sọsọ si ọ ga-ewu goat meat so maybe ihe ọ midere bụ pepper soup nke wee ọ ga-esi ka ha hapụ ire ofe
because we we ihe na-anadụ n'obodo anyị ya bụ Nigeria ọ dịka mgbe onye ntụziaka abịara m sị ọ dịka anyị wetakwala onye ga-awụ onye gịnị gawa onye isi ntụziaka nye ndị Super Eagles mana Igbo ihe kwu gbasara pepe soup anyị ekwuchabịa ka anyị gaa n'obere ezumike anyị lachtanụ anyị ga-ebute ebe anyị kwụsịrị unu agakwala ebe ọbụla na unu nọchie n'ike nọnyere anyị na anyị na-abịaghachi ugbu a